ụmụnne m asị m ka m bịa n'ụtụtụ a ka mụ na unu kwue wee na-asị ka ime eji m n'aka na arụ dị gị mma. Ihe m chọrọ ka m kwuo taa bụ ka anyị si anụzi nwaanyị n'ala Igbo, ka esi anụ nwaanyị n'ala Igbo. Ọ bụ ya ka m si ka m bịa kwuo taa wee na-ajụ sị anụ nwaanyị n'ala Igbo echejichago. Ihe gbasara ịnụ nwaanyị n'ala Igbo ọ bụ ọzọ ya ka a na-eme. Ihe a na-emezi bụzi nwaanyị bịazịa ojebe nwoke biri nwụchasị ụmụ biri ebe a na-anọrọkwa otu esi anụzi anụ nwaanyị n'ala Igbo. Eziokwu na anụ nwaanyị n'ala Igbo bụ ihe garara ọnụ, mana nne ọ dịkwa mma. O nwere ihe ka dị n'ụwa ka na ị chọrọ ịnụ nwaanyị jeruo na be nwaanyị imenyetụ ihe ama ka akara nwoke ka o si atụkwasị nwunye ya. Ụmụ nwaanyị ndị a na-adị na-eje agba na be nwoke jebiri ha nwa ka nzi ka m jụọ ha sị ha nwee nụ ndidi ka nwoke anụnwa ka ọ bịarute na be nna ya. Asịzi na nne gị na nna gị dị otu na nne gị na nna gị sị gị mba gaa nụ n'onye a gị sị ha oke ịgbanazịa. Ọ dị ka a ga-asị na ihe ị na-eme na ị na-emerụ nne gị na nna gị ihe ọma n'ịnụ di ya a na-anụ ọkwana maka anyị nwa nwee na-asị nwoke ọbụla nwaanyị gbarụ gbakwute gị ma nwere ihe merụ n'isi ya egwu ọ na-atụkwa gị. Nwaanyị a na-egosi gị na o nwere ihe ọ kpọrọ ndị befa. Ihe ahụ na-egosi gị bụ na ya na-erespekt onye ọbụla, na nwoke na nwaanyị atụrụ ya n'anya. Ịmara na gị nwa na onwe gị na ọ ya respekt gị, gị na ya nwekwe nsogbu tumoro ọ ga-eme gị ihe karịa ka o si mee ndị be nna ya. Wee na-asị ụmụ nwoke biko na-asọpọtụ zina nwa ibelivu zina na nwaanyị bịa soro ibiri bụ nwaanyị fọrọ ya n'anya. Nwaanyị soro ibiri ma o nwee ihe imerụ n'isi ya o nwere n'anya ọ fụrụ gị, ọ chọrọ itinye gị na trọbụl. Anụ nwaanyị n'ala Igbo bụ nnukwute ihe a na-akwanyere ugwu. Onye ya testibeghị ya biko chelu, ọ bụrụ na ị nọ ibibe nwoke kwalụ na ka ịma ma ọ ga-abịa ịnụ mee ya ka ị marụ ị ga-abịa ikene m because of ihe m gwara gị taa. Were ya nwa anya ntu a ka m sị ka m gwa unu ngwanụ ka ọ dị.